Gọvanọ Soludo akpọla oku kpọgara otu mba ụwa ka ha kwado Anambra na inwe ụsabụ kpo na yoyo nyere mkpamkpa ide mmiri nakwazi iju mmiri na-akpa n'ime steeti a. Gọvanọ Soludo bụ onye nke kpọrọ oku ahụ iji wee kwado ndị Anambra na ịgba mbọ na ejikwara mkpamkpa iju mmiri na-akpa n'ime steeti a nke afọ a, ma bụrụkwazi oku bụ nke ọ kpọrọ mgbe otu ndị nke na-alụ ọrụ n'otu chịkọtara mba ụwa na-akwụ maka mmọlụ dị iche bụ nke a na-alụ n'ebe ahụ kpọtụrụ ya n'obi ya bụ nke bụ gọọmenti haus iji wee kpaa alụ etu a ga-esi wee lụọ alụ dịgasị iche iche na njikọta aka ha na ọchịchị gọọmenti nke mba China na etu a ga-esi wee lụ ya bụ ọlụ. Emmanuel Okonkwo onye nta aka anyị ga-ewetara gị akụkọ. Gọvanọ Soludo onye na-esote ya n'ọchịchị bụ Maazị Onyekachukwu Ibezim nọchitere anya ya gwara ndị otu a na ide na kpamkpamkpa nke dị egwu na steeti a afọ ọbụla, mana ebe ọ kachasị enye nsogbu bụ na obodo mba mmiri nke dị na steeti a, ma yọkwa ha ka ha nyere gọọmenti steeti a aka na mbọ ọ na-agba ịkwụsị ike ide mmiri na-akpa na steeti a, ya nakwazi ịhụ na agbapere ebe ide mmiri ga na-abanye ka o were kwụsịsịa ị na-enye steeti a nsogbu. N'okwu ya, onye isi ndị ya bụ otu bụ Megide Osu kọwara na ha nọ na steeti a ka ha wee nwee ike tinye akụrụngwa dị iche iche nke a ga-eji were kwụsị mkpamkpa ide na-akpa na steeti a, ọkachasị na obodo ndị dị na mba mmiri na steeti a, ma hụkwazịa na ha na-eji n'oge chọpụta mgbe ide na-achị ikpe ike ma kwụsịkwa ya. Ọ gara n'ihu were kwuo na ha ga-enye gọọmenti steeti a akụrụngwa dị iche iche nke eji akwụsị ike ide na-akpa na steeti a site n'ụlọ ọrụ gọọmenti steeti a nke na-ahụ maka gburugburu, ya nakwazi itinyekwazi akụrụngwa dị iche iche eji akwụsị ide n'obodo dị iche iche na steeti a bụ ebe ọ na-akpa ike ka e wee nwee ike benata ọtụtụ ihe ọ na-emebi na steeti a.